Dearly beloved, today is Good Friday in our Holy Week journey. And today we reflect on that singular sacrifice which Christ made for us on the cross of Calvary, the ultimate sacrifice. So today I'm going to bring you a hymn, or some hymns that we can reflect on about today, and to see the great sacrifice that Jesus made for us on the cross, and see how this can help transform our lives, upgrade our hope, and continue to inspire us in everything we do. Of course, in this journey of Holy Week, we've been together, myself and Brother Stan and the other people who have joined in this reflection for the Holy Week. Welite, anya, Jeso Ndi, zakene na ajuju, gini ka mere unu jiri kpogbue n'obe. Ndị nke zakene na ajuju, gini ka mere unu jiri kpogbue n'obe. Gbapụtara unu n'aka Fero nke Ijipt, ọ bụ ya mere unu jiri kpogbue m n'obe. Ndị nke m, zakene na ajuju, gịnị ka mere unu jiri kpogbue m n'obe?